Ndị ọrụ aka. O nwere otu ndị ike niile dị n'ụwa dị n'aka. Ma ị chọrọ ya ma ị chọghị ya, ha ga-adịrịrị gị mkpa otu ụbọchị. Nka dị ha n'aka. Ha bụ ndị ọrụ aka. Ọrụ aka amaka. Ọ na-ewe ndidi na ịdị uchu ịmụta ma mara otu ọrụ aka. Amamihe na-esi n'aka ọga fere n'aka ụmụ nga ya. Otu a ka ọ ga-esi na-aga n'ihu. N'akụkụ ụwa nke anyị nọ, onye gawara ịmụ aka ọrụ mụchaa, ya mụrụkwuo arụrụ ala so ya n'azụ, nke na gị na ya enweghị ike imekọ ihe, ya gaa werere isi ebe a ya esi ebe a. Gị na mmadụ ga-akpacha ihe, ya eje mee ihe dị ya mma. Ụfọdụ ndị aka ọrụ si gị taa, mana na ọ bụghị taa. Ụfọdụ n'ime ha si gị kwụrụ, biko gbamie. Okwu na ụka ka ụfọdụ na-agbara ọsọ, nke mere na ha ga-elecha onye nọ ha nso, hapụ ya gaa nye onye ama ọrụ ka ọ rụọra ha. Ha kọrọ gị ihe ahụ na mbụ, ebe ha na-eme obiọma, gaa ghọta ihe na-esere mmadụ na ibe ya. Gaa n'ụlọ ikpe ka ịhụ ebe mmadụ ji ego ya gaa zụrụ nsogbu. Ị ga-akwụcha mmadụ ụgwọ ọrụ ị gaghị ahụ, ego gị ị gaghị ahụ. Akọrọ gbagoo n'elu, akọrọ gbatuo n'ala. Ị ga-arịọcha mmadụ si ya na ọrụ a ị na-enye ya bụ ya ji ndụ gị. Onye aka ọrụ aga-emewe ihe masịrị ya. Ịkpọcha n'ekwentị bacha mba, ga-ewere aka gị gụgụọ onwe gị ma jie onwe gị. Mana gị na ụfọdụ mekọ ihe, gaa jụọ ebe ndị ọzọ gara mụọ ụdị agwa ọjọọ ha na-akpa. Mana nke bụ eziokwu bụ na onye ọbụla maara ihe ọ na-eme. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alukwe. Nọdụnụ mma.